Igbe mmanwụ na-ekwuru okwu. Nwunye o jidere ya aka n'azụ gosi na ọbata ife adị ochigo. Yes, can you see a certificate? Chief Johnson Makachi, hail from Umuchukwu village. He attended Aba Primary School and later Abatete High School at Japan. Before. So let's take the questions. Okay. Okay. Chief Osta. Ọsọ akụrụ ụlọ. Eze ọba dị adị. One. How do you feel today? Feel so excited.